Ndewonu Igbo ndị ọma na-ege anyị ntị na mbọsị Friday ahịa eke. Okay, n'ihe onyonyo nke alụwa anyị ga-ekwu maka oge anyị nọ na kịta bụ oge ekeresimesi. Onye ga-eme aka kwuo maka nke a bụ Nwada Chine Ilondo, aka na-eme Afrogard. Akara eji mali ya dị na ogbu ihe onyonyo anụ a ka unu je gbaa ya aka na Instagram maka akwa Christmas kwesịrị dị n'ụdị. Okay, nke izi anyị ekwu ma ihe ekwu akara nke ma nke izi anyị ga-ekwu maka ya bụ n'oge anụ a ọ dị mkpa. Anyị achọrọ ime ka ọ bụrụ ego mana ego dị mkpa. Ego dị mkpa na n'oge anụ a. Ọ bụrụgodị ego ya eji wee gbaa keke wee pụta na onye keke buruga amị mbụ gị ya leela gị ego. Aya mmadụ ncha ma mbụ edu Malaysia. Mana onye lu ome ka akaghị ya eje na-azụ oshi maọbụ welo ego ị na-edokọ sensị mefusie maka a na-agba ekeresimesi. Mana kama ihe mbe bụ ime ihe dị iche mbọsị aha. Tapu ego na this season. Tapu ego. Ịtafọ nke ya ata January na-abịa. Anyị makwa na oge anụwa mmadụ niile na-anụ obodo ha ife adị pụọ n'ilo kịta anụwa ọkwa ọ na-egwu ebe niile ụgbọala ndị eduga na ndị edu ebe ọbụla edu London edu Toronto ha ncha niile na-atụgodo ahụ mana kwuchiziri anyị ụzọ. So biko na unu na-anakwa obodo unu ka makwa na-arụ jutakwa ese ndị mmadụ, jụta ese ndị maọbụ ndị ụmụnne unu, ndị ụmụada, ndị ikwu na ibe, ndị nna ochie jee gosi ha onwe akwụkwọ maka ọ bụ ma ndị na-amadị ebe bụ ibe igwe ha sef mago jee jụta ese kwalịa n'obodo mala ihe na-emegasị, mala ihe unu nwegasị n'obodo n'ọbụ unu nwee mmiri n'obodo unu jekwanụ ije sete pikcha ebe a ọkwa Instagram pikcha anyị nwekwana na Instagram a na-obodo unu na-eti unu ma WhatsApp mago jee sichicha pikcha just malụ ka ndị mmadụ mee mago visit people and metụta ndị mmadụ arụ. Ọzọkwa kịta kedu ihe bụ Christmas a nara agba nkwụ nara eje agba nkwụ. Ọ dị mma na ije ịpụọ ilo ndị mmadụ afụ gị na-afụ gị ndị mmadụ afụ gị ndị mmadụ na-afụ gị na-afụ ndị mmadụ. Ọ bụrụ na itolugo ije nzukọ otu ọgbọ maọbụ ụmụnna maọbụ nzukọ ogbe ije denye afa gị ka amalụ na ị na-eme mmalụ ihe na-emegasị n'obodo. Anyị nwa bụ ndị okorobịa na agbọghọbịa anyị anaghị eji ụmụ ihe akpọrọ ihe mana ijede afa ndị mmadụ amalụ gị. Anyị makwa na mana ị na-eje onwekwa n'ihe ikwuru onwe ihe ikwuru ịma na ị na-eje ụmụ mmemme agasị ị ga-adịkwa n'ụdị ị ga-adị on point. Ịma akwa onye ị ga-afụ ebe a. Anyị nwekwa n'ihe m chịzọrọ igwu unu oke ma na unu jee obodo unu ihe nji na-asịkwa n'unu jee fụ ndị ikwu nne na ndị ikwu nne unu maka ịchekwa jee jụọ ese echekwana jee lụta nwanne gị nwaanyị echi a na-enweghị ka bụ na etibago lie ime sef nke a gbasakwara gị ebe a jekwa jee jụọ ese. Enwekwa ndị obodo na-enwe akwụkwọ ebe detichago ihe niile anwa jekwa jee jụọ ese ọfụma ka ịmalụ ha ka ịmalụkwa onye bụ onye ịma na ya gwụkwara gị and ịmakwa na this season ị ya akabakwa arụ ndị ọmasị gị n'obi mere ndị obodo onye Bright Chimezie si wee gụọla ya ị ga-akaba arụ nwee obi na-enye ife ya na-enye ndị mmadụ aka. Ọ bụrụ na ihe nri ihe enye the person enye ha ihe ọbụla ị nwe onye ahụ ị ka mma. Ọkụkọrọ ego anụ ị na-akpa from January to December ị ga-atakwanụ this money tawa this money taa ya na ọpasa ọ bụrụ ịtara ya na nwe tasalụ ndị mmadụ just mmago wepụta ego na this bless people. Mee ndị mmadụ obi ahụ gị ka ha na-ekpebele ka ha lote gị n'ekpele. ọ
ọgbana ka ọ ha anyị n'ọnụ. Ọ bụ ka ọ ha ya welu mgbe ọzọ m ga-ewetara na ihe onyonyo anụwa. Onye nke a bụ Chinenye Ilondo. Dum Chukwu Oyeka. Ekeresimesi ọma nọ. Gbakwala m Christmas biko kwa na enyi dịkwa. Jee gbaa aka ahịa, jee gbaa aka ahịa. Afọ God, ọ dị na ebe a.